ndebe anyị ekenekwa m unu. Aha m bụ Maazị Obinwoye, onye eji Omenigbo wee mara. Abụ m onye isi otu Oziọma Igbo, otu na-afụ maka nkwalite asụsụ na omenala Igbo, ọ kachasị asụsụ Igbo. Na nke taa, na oge ilu Igbo, ihe anyị ji mere isiokwu bụ ahịa ọma na-ere onwe ya. Ahịa ọma na-ere onwe ya. Nkọwa ya wee bụrụ ihe dị mma dị mfe ime ka ndị mmadụ nabata ya. Ihe dị mma dị mfe ime ka ndị mmadụ nabata ya. I jezie na translation. When we now come to translation, ahịa ọma na-ere onwe ya. Ntụgharị ya ọ bụghị a good market sells itself. Ihe ọ bụ good wine meets no bush. Ọ nke a bụ English proverb. Good wine meets no bush. Ya bụ ahịa ọma na-ere onwe ya. When we go further into the interpretation, we say that something of good quality needs not much advertisement. Something of good quality needs not much advertisement. Ọkọwara ya. Ya, ahịa ọma na-ere onwe ya. Good wine needs no bush. Anyị ewetakwara inu Igbo ọzọ mgbe ọzọ. Nwetiere m aka n'akara ịhụnanya, tinyekwa okwu na ngalaba okwu, tụsakwa ozi a ma sonyekwe m. Please like, comment, share and follow. Ka emesịa nụ.